Thank you very much. Daddy, biko gwa anyị ka obi dị gị tata. Ah, ịba n'ime obi m mee, ị ga-afụ na ọ dị egwu. Obi bụ m polina polina, etu esi ekwu ya, adị m nnọọ, amarọ m ka ọ dị m. One bụ na 70 years, so ụmụ m mee na ọ bụ m famelu m ọmarịcha party na Thanksgiving na America, na Connecticut, and nnọdụ de fa niile ezuo, onye ọbụla dulu ma ụmụ ya, ma ndị nọ Atlanta, ma ndị nọ Canada. Ife Chukwu mere anyị abụrụ ife anyị akọ. Onye nke gbara akwụkwọ si anyị na o nwezikwa ka arụ dị ya, anyị ncha na-agwụ n'elu. Then nke na-ese ife bịa gbọrọ ka m si chọọ ịdị nzuzu na ụmụ m ga-abụ dọkịta, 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 dọkịta. Ọkwa Arize dọra, Chukwu gọzie ya ebe ọ nọ, oluewa sekpuru anyị n'ime uchichi nsị ọkwa ya ekpeghe ekpere ka ihe ị na-esekpukwa anyị. Ọsị m, "Daddy, ya kneeling down for you." Nsị a ka ị maka ife, ọsị m hapụ Njideka ka o follow her passion. So ihe na-ewute m bụ na o nwe ofu agadi nwoke, amara m ebe m ga-afụ ya si ya na anyị dị sorry maka ụmụ anyị. All of them nwesi first class na their first degree. So oge anyị je convocation, je ofu agadi nwoke si m na nwa a ga-abụ nnukwu artist, na anyị eji enu afọ anyị n'ụwa niile. Aka m epushikwa the man down, sị ka ị ga nwa m ga-esi je sere ife ebe ụmụnne ya ịtọ bụgo doctor already na America. Ee, and school fago ya bụ ha nụrụ ha akụnye nke ewelugo onye ahụ maka record ndị nke ọzọ dobe ede. So nsị anyị tinye n'akwụkwọ medicine, ọ dị reluctant until onye be m wee mee omume a, nsị a so na m eluzugo ya support. Anyị si oke jee mewe art, o wee jee Yale, University of Yale, finish ye. Ị ma na kịta ụbọchị a njele America, onye immigration si m, "Are you related to one of the artist Njideka Akụnyere?" Nsị a na ọkwa nwa m nwaanyị. Ọ drop ife oji ije na Houston Tube Station na London, ọkwa ife ose ka ndị Britain bịa golu na America were ya decorate their tube station. Ije na streets of Los Angeles, nke a nje Los Angeles, ọkwa ife ose ka eji wee dozisi the street corners. Ụbọchị a ka a bịazi na internet na-ene nwunye Obama wee si Chicago wee jee ịfụ Njideka na Los Angeles, wee jee na studio ya. Mwepụta ya kịta ifu ya n'ntị m ga-egosi gị ya. Everywhere Njideka Akụnyere Crosby, ije Google anya, nsị ọkwa nwa m bụ ife a. So amụrụ m ebe m ga-ebido kewere ebe Chineke nene obere ọbụm nku n'aka. Mbọsị a eleta mbọsị nkue n'aka nene ya, mkpọzi ọbụm na-eme, ọsị m, "Daddy, I'm in a meeting, I'll call you back." Ọbụm na-eme bụkwa nnukwu DG, ee, bụ ọkwa nnukwu, ọ na-ekwusi okwu maturity, maturity, ee, kama ọ dị very diplomatic. Ọ ma ife m niile ọ bụ m ije mụ na ya ka fọrọ ofu kere anyị. Chukwu wee nyecha anyị amamife. Ee, so nne na ụmụ m niile o nwe oge ofu even dọkịta anwa bịara ebe a taa, ọ sị m na m nwee talent, kedu ife m na-eji ewaste ya na bigad na ndị fada ji ego mụ na-anatafe ego many years ago. O chefugie olu. Recently ọ sị m mụ kedu ka anyị si zụọ ụmụaka anyị, na ụmụaka anyị dị egwu. Ịma ife nzalia nsị anọ nzuzu ahụ m na-eji ezuzu na bigad, o wee lụta ihe okwu many years ago. So ị na-anya ihe Chineke na-eme m, that's why adọrọ m n'anya n'azụ imelụ ndị mmadụ ife. Don't look back, maka nke Chukwu na-eme ahụ dị too much, too much. Okene n'ụlọ ọgwụ nọ na ya ụbọchị a ka patient si Ghana wee bịa Enugu treatment na-eme, onye ọzọ sikwa Ghana, onye ọzọ si Cameroon. So nke a ndị Naijiria na-eje apụ apụ ka people si na-abịa a na-ama atụ gị jebe ụlọ ọgwụ dị n'Enugu dị etu a. So ọ bụrụ ife ị na-abụ Chineke ka anyị na-enye otuto ebe niile. So amarọ m where to start. Okene n'obele mmadụ dị ka bọsị a ka bishọp bịa larụ alarụ ebe a, olu ka anyị tere, ọsị mma ma nwaanyị a ji chee larụ na ya chọrọ ka m bịa nọ na board all the hospitals dị n'Ọnịcha diocese. Nsị anyị, nna anyị bịa, onye ka iji wee bịa? Ọsị m na nwere ọka ụka mụ na ya kasị ụka kasị anyị nkwetie asị isi a ebe niile na-aga ọfụma, ebe niile anyị tinye aka. So lukwa ụbọchị a bishọp ọka kpọọ m. Si na ya nụrụ ife niile m na-eme n'Ọnịcha, na m ga-emebe okwu ya n'Ọka diocese bido. So mara m ebe m ga-ebido. Tere aka ụbọchị a, bishọp kpọọ m n'ụlọ, otu o si akpọ m na arụ adịrị ya. Ọ sị m na ya nwere letter from Pope, na m bụzikwa papal knight. I couldn't believe it. Emesịa bịakwa ụbọchị a, nje Bigard, nuncio bụ special representative Pope, nyekwa m award for 40 years m na-treat ndị fada na seminarians free of charge. So ifu na nke a jere Thanksgiving, our daughter Njideka, ndị Time Magazine pick ya as one of the world icons in the year 2019. Amazing. So ifu everywhere. Okay, Ijeọma, the regional director na medicine, ada anyị nwanyị, ọ sị na 190 doctors na report to her, a regional director of all the Northeast hospitals in America. So where do I start? Okay, the Obum Dozie bụ an associate professor of emergency medicine. Governors ndị na nyanwa na-etutu ya. So enwere m ike Chineke fụrụ anyị n'anya rinne, mana m makwa na ọ dọrọ nọ n'eluigwe wee na-eshi eke ibe niile nyanwa nọ. So even o nwere ndị mee ife wutela anyị n'ebe a, agba osigo mfa ncha niile, onye ọbụla na chi ya. O nwere ndị mere anyị ife dị terrible, people kwesịrị ịtrust ma wee jide trust anwa wee nyụsịa nsị, ọkwa nyụsịa nsị, mana arapụgo mfa na Chineke, because ama m na dọrọ na anụ ọgụ a n'eluigwe. Daddy, ka ihe mere iji wee hostuo nke this year so Nke mee big? Ife m ji host anyị ka nna kọ bụ na ụmụ m mesịrị m birthday, wee si oke ee CIC bụ the school mere m ife niile m bụ today, and all my years na CIC I was a prefect. Ịpụ akịta efu foto mụ na principal anyị. O nwee oge ọ bịa Naijiria, ọ jụọ mmadụ si ya, "Where is Akonyere?" Ịghọta? So mgbe ọ bụ principal, my junior brother osi bịalụ, mụ na ya yi, ọ fụrụ ya sị, "Are you related to Akonyere?" Ọ sị ya, "What do you want?" Ọ sị ya na ya chọ ịbịa gụ na CIC. Ọ sị ya, "Tomorrow go and start in class 3." Ọ kwụ onye si ebe ọzọ bịa, ọbakwa ozugbo mee ya prefect. So o nwere attachment m nwere to CIC. So ebe a m dị 70 years ka mụ na fa celebrate ya. Ọ ife mee nụ. So si abịanụ ka unu solo m ṅụrịa, solo onwe ha aṅụrị, maka na elugo m ihe a Baịbụl kwuru. Absolutely. Yeah, Bible ọkwa sị na 70. Yeah. So na ife ọma nna ya n'aka nna, ife ụmụaka m ee do na ọ bụ m na-eti m egwu mgbe ụfọdụ. Onwekwe ya anụ nwaanyị next year. Ejiri ọgwa ife mbalị abụ gwadola arụ o dofu anyị arụ. Ee. So ị na-anya ife ụmụaka aṅụrị. So mma na nke dọrọ bụ na ọka onye n'okwukwe m, mana m si na God, I won't lose hope in you, n'ike na ịkpọ dọrọ ka ọ nọ n'ebe dị mma, but na ịpịakwa m ezigbo ịtali o. Ee, so ọ ya nwe. Daddy, biko. Agụ anyị ji kpọọ ndị egede egede best dance troupe ka abịa ka anyị nwee aṅụrị. Okay. Daddy, biko gwa anyị afa gị. Afa m bụ Chike Akụnyere. Ndewo. Ndewo. Ee, a na-etubu m omenye, mesịa ndị agụsi mba na m agafego, ewee chikwa m agbala nze agụ jide echi m agbala nze ka echikwa onye be m ugogbe mmụta na ise na ịmụtasigo inene iwere ya nene onwe m. Ndewo, sir.